Bịakwanụ nụrụ ka nwoke anụnwa bu moto a si wee were aka ya wee jee nyaba onwe ya n'ime mmiri. Nke a abụrọkwa nke na o nwere ife mberede nke okporo ụzọ, na ya bụ nwoke efiri isaa n'anya wee were aka ya wee jee dakpuo mmiri, wee sị na ọ chọrọ ịnwụ. Nke bụzi na ndị mmadụ gbakọtara ka enye aka kpụpụta ya bụ nwoke n'ime mmiri, kpụpụtakwanụ moto ya ka ya bụ nwoke ghara ịnwụ. Nwoke wee kwechiri wee sị mmadụ azọkwana ya ndụ, na ya chọrọ ịnwụ. Hei, bịakwanụ ka unu nụrụ ka nke a si wee mee, ma nụkwa n'ebe o mere, nke bụ na ndị mmadụ na-ajụzi kedu ife nwere ike ibute nwoke anụnwa ije sụwuye onwe ya n'ime mmiri sị na ọ chọrọ ịnwụ. Ọ na-abụ aghara ezinụlọ, ka o nwee ife nwunye ya na-eme ya, ka ọ na-abụ na ya bụ nwoke na ọ gwọrọ ọgwụ ego na ndị o ji chụọ àjà na-achụgharị ya, ka ọ na-abụ na oke ite o siri na fa na-enye ya nsogbu, ka ịchaka mmụọ. Bịakwanụ ka nke ọrụ unu na-amakwa na ife anyị akpọ nka na mmadụ dakpiri mmiri, asị ka agụpụta ya, ọ na-anụ ọgụ jụ na ọ ya apụta. Ndị bịara ịzọ ya na-etikwazi ya ife ka a kpụpụta ya n'ime mmiri. Nwoke kwechiri ma kwechiri sie ike. Anụnụbekwanụ m ụdị ụka e wee na-akọwa na ife anụnwa mere na mmiri Igbo Bahelu nke dị n'Edo Steeti. N'ebe a ka njinji anụnwa na-eji na nnukwute moto unu na-afụ n'ime mmiri abụọ kwụ ọtọ ekene eze, ka a na-akọwa na nwoke bu ya kpachara anya wee nyagide moto ya wee bịa daba n'ime mmiri, na ọ bụrụkwa na o nwere ife mberede nke okporo ụzọ witi nwoke ọzọ, ma ọ bụ na ọ ṅụrụ mmanya, ma ọ bụ na o nwere ife na-eme ya o wee daba na mmiri. Na nke a na ọ kpacha anya nnọọ wee nyarụ ya bụ moto wee dakpuo n'ime mmiri, wee sị na ọ chọrọ ịnwụ. Nke bụzi na ndị community anụnwa gbarụ wee pụta ka afọ nya bụ ife mere, wee sị ka ejenyelu nwoke aka. Ọ pụ bụ nọ ife mberede nke okporo ụzọ ka nwoke nwere unu, mana ụfọdụ nyarụ moto fa na-alahụ ụra, fa fụchatazi ife n'ike fa ya ma mgbe fa ji wee nwee ife mberede nke okporo ụzọ. Fa amaghọdụ na nwoke kpacha anya wee jee daba n'ime mmiri ka o wee nwụọ, na nwoke na-ayọzikwa ọnwụ ya bịa gbuo ya, na ọnwụ ekwerozikwa na-egbu nwoke mmadụ. Ndị mmadụ wee gbaba n'ime mmiri ka eje zọpụta nwoke ndụ. Ndị ya utuo ụmụ nwoke obi fa na-anụ ọkụ eluzie, a na-agwa nwoke mepee ụzọ, nwoke jụ. E wee were ife wee kụwasịcha ugogbe ihu moto ya. Aka m etinyere unu, mana ndị nwe ihu akwụkwọ aghala ike ya wee kụwaa ma ugogbe nke dọọ moto ebe nwoke na-anọ, wee tinyezie aka n'ime wee mepee nya bụ moto. Unu n'anya ịnụ ya afụ na ike buutu moto ghezi oghe. E wee sị nwoke nya pụta, nwoke jụ na ọ ya apụtakwa, kwechiri kwechiri sie ike. Dimkpa lụrụ ise wee jide nwoke na steering, a na-akụ ya na-ewepụta aka ya na steering ka akpụpụta ya. Nwoke jụ na ọ ya apụta, na mmadụ azọna ya, na ya chọrọ ịnwụ, na ya achọghị ka a zọọ ya ndụ. Hei, e wee tigide nwoke, etigidekwara ya wee tipụta ya n'ime mmiri a. Unu nezikwa n'anya unu ya afụ na ọtụtụ ndị mmadụ juru ebe a nụnwa wee na-ajụ nwoke ọ gịnị ka o ji wee chọọ igbu onwe ya, kedu ife bụ nsogbu ya, kedu nke bụ na ọ dakpuru mmiri abịa ka e nyere ya aka, ọ jụ na ọ ya apụta, na ya chọrọ ịnwụ n'ime mmiri. Hei, ụfọdụ nọkwa wee na-akọ ife akọkwa na comment ka m etiri unu. Ọ na-abụ na nwoke na ọ na-enwe aghara ezinụlọ ike na nwunye ekweghị ezu ike, ka ọ na-abụ na ụmụnne ya na-enye ya nsogbu, ka ọ na-abụ na o mee business ọ daa mmiri, ka ọ na ndị wayo gburie, ka ọ na o nwere ife na-eme ya bụ nwoke o ji wee were aka ya wee chọọ igbu onwe ya. Ebe ụfọdụ nọ wee na-asị na ike ọ bụ nọ ndị yahoo, maọbụ na nwoke gwọrọ ọgwụ wee na-eme business, maọbụ na o siri oke ite, maọbụ ịchaka mmụọ, na ike na ọgwụ ọ gwọrọ enyewegwe ya nsogbu, maọbụ na o gburu mmadụ wee gwọọ ọgwụ, na onye ọbụla metụkwara ọbara mmadụ aka wee gwọọ ọgwụ n'ọkwa ntu a ka o si adụ n'ikpeazụ, na ike na ndị nwoke nyiri na ndụ enyewegwe ya nsogbu, nwoke wee sị ka o jee gbuo onwe ya. Ebe ụfọdụ nọ wee na-asị na ike na nwoke nọ n'otu nzuzo, ike na-agwagwa ya na mgbe o ya eji chụọ àjà erugo, ike na nwoke achụgidogo àjà, ike o ji achụ àjà agwụgwa ya, nwoke sị na ya ya achụzi ka ya were aka ya jee gbuo onwe ya. Amakwanụ m nke bụ ife merụ nwoke ji wee chọọ igbu onwe ya n'ọgwụ ife ndị mmadụ tii na comment ebumnobi fa ka m na-akọrọ unu. Kedu ife ọdụ unu ka ife nwere ike ibute ụdị ife a?